Igbo bụ Igbo. Ekele m unu ọlọlọ Nneka Chimezeni kwa anyị na-ewetara unu ọnọdụ Igbo. Enwere m ajụjụ and ndị m na-ajụ ajụjụ abụ nke mbụ onye ọbụla na-ege ihe a ị ga-eche biko tụsaa ya ka o ruo ndị ọ kwesịrị iru ntị. Ndị m na-ajụ ajụjụ abụ ndị gọvanọs, ndị senators, ndị House of Reps, especially Honorable Benjamin Kalu, ndị PGs obodo, ndị eze obodo, nwa ka m na-ajụ ajụjụ a. Ajụjụ m na-ajụ bụ all these our boys ndị amị na-emekarị arrest ndị Igbo ọtụtụ na ha wuru ndị ohi wuru kidnap ndị ọbụla ha bụ ọwodo ndị Igbo mụghasịrị ndị na-eme ihe ọjọọ na Lagos a ha mere ụmụ ha nye ha laịsensị ha na-ezuru nwa ohi akpọọ ya agburu a na-ahapụ ndị mmadụ ego akpọọ ya agburu egbuchabeghị ha na ndị ugwu na-eme ndụ nke ha bụ Boko Haram na-akpa egbu egbe nke ahụrụ anya ha na-akwụ n'iro ha dị ezo ezo ejide ha awee ha n'amị asị rehabilitate ala ha awee ha n'amị mana ya anụbeghị ihe a na-eme ndị nke a na-ejide na South East. Kweshọn m na-ajụ ndị isi anyị bụ ndị n'ọdụkọ ha ma na-ereprezentị anyị ndị ọnụ na-eru n'okwu ndị kwesịrị ịjụgasị ajụjụ dị nwaanyị ya ndị a mkpọrọ aha ka mkpọkwa aha ọzọ ndị gọvanọs anyị, ndị senatọs anyị, ndị House of Reps na dịka mmadụ dịka Honorable Benjamin Kalu, ihe dịka ndị eze na ndị PG. Kweshọn m na-ajụ owu ụmụ okorobịa anyị ndị Ebube Agụ mere arrest, ndị amị mere arrest, ndị polisi mere arrest. Enwe ndị a na-ekwu nọ na Tiger Base mgbe ahụ ihe a na-akpọtụ ebee ka edebere ha ka a na-eme jide ha egbuo. Maka ihe m jikwa na-ajụ ajụjụ awụ na ihe anyị na-anụ ndị amị na-ekwu all the time wụ na ha climb down on a hideout ndị ECN, na ha climb down on hideout ndị ECN, na ha jidere ha. Ihe m na-ajụ owu ebee ka a na-edewe these boys ka ajụ na-anụ ha nke ọwụkwa na a ga-erehabilitate ndị nke chikwe na amị otu eji eti ndị ọzọ ọwụ na a ga-akpọnye n'anya ha rehabilitate aha mara na ihe a ga-eme ha ka na-egbu ha egbu. Maka na ihe gbasara the killing na South East dị silent. Ihe egburu na South East nwere ike extrajudicial killing mere na South East nwere ike ọka nke mere n'ugwu. Anya alụgide na ọga tigide mkpu a na ndị ọcha anya ha abata na Naịjirịa sọsọ ebe a na-ekwu okwu wu n'ugwu enweghị na-ekwute okwu ihe mere n'ala Igbo. Biko nụ ayụyọ m na-ayọsi ike bụ amaghị m ma ị nwekwara elders. Mbọchị aka anyị hụrụ ka ndị ofe mere meeting summit, anụcha m olu ndị mmadụ, anụ m olu mmadụ dịka Bisi Akọnde na ọsịkwa ya na ọsị ya ndị gbachatelitenu. Ana m ajụ anyị nwechikwa elders n'ala Igbo ka ala m na-ara ajụ m ajụjụ a nwanne ụnyaahụ na-ekwu okwu si biko na ndị okenye anyị okenye nọ ebe a na-egwu ala ya agba nkịtị ma o nweghị ozu anwụhụ ụmụaka na-egwu ala ya agba nkịtị ọsọ egwucha ala ahụ ga-ahawa agaghị onye. Anyị anọrọ atọ nọ South East into business centers for ndị amị na all form of security operatives. Ishi Lagos a na ala East ị ga-esi nga pụọ Shagama ị gaghị ahụ one single police checkpoint nyafọzikwa nke ndị amị. Ihe m na-ajụ ha na-achọ ịgwa anyị ugbu a na ọsọsọ na South East ka enwere. Ịma na South East nwere any steeti nọ na South East dị as harsh as Lagos. Ịma na ihe na-eme nke Lagos ihe na-eme anaghị ekwe ka media report. Media na-ereport ihe na-eme n'obodo anyị nọ na ya mmadụ agaghị ebi ya. Mana isi Ọnịcha gaa Enugu ị ga-ahụ 32 checkpoints of various ihe a na-akọ weed na somewhere I think ịda Ekiti steeti ka Ogun steeti a na-akọ ya Igbo mana ị gaghị ahụ ndị amị na ndị polisi ebe ahụ. Ị na-ala n'ụlọ ị ga-ahụ ndị NDL. In fact enwechị m na ha ihe ha mere ọma ha sef nke ha na-afọkasị otu nwatakịrị na-ahara asị nwata jụọ m gịnị ha bịara lekere m. Ị ga-ahụ ndị NDL, ị ga-ahụ ndị kọstọm, ị ga-ahụ ndị nke ị ga-ahụ ndị nke ọzọ. Then ndị amị anọkwa na anọ
akpọtara anyị n'ala Igbo mgbe anyị na-enweghị ihe na-eme na akpọta sino maka ndị IPOB obodo ajọọla oyi IPOB ekwuole na enweghị ihe ha na-eme na ihe niile nọ n'ọhịa ahụ unu na-ekwu ugbu a wụ criminal elements ha rekruturu maka na ihe anyị na-ama awụ ihe mere n'ala Igbo ọkwa former governor David Umahi pụtara kwuo na ya ga-ebuild a parallel IPOB yala governor Hope pụtara ma ha build another parallel IPOB in the name of Ebubagu ngwanụ mgbe federal government mere asị dịka ụbọ employ asarị na-akwụ ha ụgwọ mechazie federal government epulu after o megoro ha mere achieve ihe ha mere by iwụsachi ndị ochi na South East dewekwori ndị amị na ndị polisi ga-awụ when the crime is high they won't do anything ngwanụ ugbu a na anyị achọpụla na ndị amị enwedo n'ihe ha na-eme biko ka ha gbakọ na-agbakọ gwazie ndị gọvanọ ha kpọpụzie ndị amị TJ vigilante nọ mbụ maka na ndị amị ahụ ejekọghị ịcha anyị aka ha nọkwa n'ihe na-eme n'ala Igbo dee na ụjọ na-atụzi m ugbu a karịa awụ onye a na-emere onye isi ndị amị wụkwa onye ofe unu lee anya agha na-alụ ugbu awụ anyị na ndị ofe na-alụkwa ya agha na-alụ na ihe nsogbu a na-enye anyị ugbu awụkwa ndị ofe gaa lee na ihe ha mere na trade fair unu ọhụkwa how many trailer load of moto ndị amị eji wee kwa ngwa ahịa ụmụnne anyị onye ọbụla gbachisịa nkịtị so biko Krismas eruole anyị ga-ala biko gwa na ha kpọpụzie ndị amị enwe ihe ndị amị ahụ na-eme ebe ahụ ihe ha mepechara ebe ahụ business centers enwe ihe ha na-eme and ọzọ dịka ibe ya bụ si ụmụaka anyị ndị ha mere arrest ebee ka ha nọsi eji m ohere a na-akpọ onye Igbo ọbụla ọ bụrụ na ị na-achọ nwanne gị achọ biko deta aha ya dị obodo ọbụla ga-aga dechacha aha ndị ha na-achọ achọ na be ha ma ọwụ onye oshi ma ọwụ onye ama ọ bụrụgodo onye oshi ọ kwesịrị ka enye ya proper trial akpụrụ ya gaa court nwa ya ikpe because enwe lot of extrajudicial killing n'ala Igbo right now anyị amabeghị the number of people egburu n'ala Igbo ọ nnukwu ihe is a big shame ihe awụ obodo nwere all manner of societies ewetụgo otu dịka nke anyị na nke this Amnesty International ihe na ndị Igbo amaghị ihe mege na be ha na their backyard eji m ohere a na-akpọku ndị nọ na diaspora ụmụnne anyị ọnụ nwawu ndị ka enye aka biko tụọ na ọnụ jụọ ajụjụ a na ụmụnne anyị ndị amị mere arrest ebe ka edebere ha nke ahụ nọmba 1 tinyekwuo n'olu gwanụ federal gọọmenti na ndị gọvanọs anyị ha kpọpụzie ndị amị na ihe ndị amị na ebe ahụ emewe ego ka ha na put anyị under siege and harassment ha kpọpụzie ndị amị polisi na already enwe ihe na-eme na South East obodo ọbụla ga-achị ige dia vigilante obodo ọbụla ga-achị vigilante maka ihe ahụ Krismas anyị ga-alakwa Krismas anyị achọghị ka achọ mmadụ achọ anyị achọghị ka enwee kidnapping because ha anọ ya kemgbe 4 years anyị na ndị ala ụlọ ọ kemgbe anyị kpara ezu vigilante ka anyị kwara na-emegharị ahụ so o doro ụlọ anya ebe ihe na-eme anyị shi so anyị yọ ka m jikwe na-abịa because ihe ga-emegide anyị menye anyị n'imi anyị ada emegharị ahụ sikwa na ndị gọvanọ ha kpọpụrụ anyị ndị amị enweghị ha na ebe ahụ eme ụdị achịgo ndị amị anọghọ n'any steeti in South West enweghị any steeti nọ na South West a ndị amị nọ ha kpọpụziere anyị ndị amị kpọpụkwa Ebubeagụ gwa na asị dịka ya bịa kpọrọ Ebubeagụ ya pụọ obodo ọbụla rezo vigilante biko ayịyọ ka m na-ayọ ajụjụ a dị mkpa ka ajọ ya ndị gọvanọ ọsọ anyị biko tụsaa na ihe a ka o ruo ndị gọvanọ ntị ruo ndị senatọs ntị ruo ndị House of Reps ọkachasị Benjamin Kalu ihe na-ebe ihe ka ya mkpagbu ịga aga chụpụga gọvanọ na-arụ ọrụ ndị bịa nọkwa Australia o ihe o jikwa ala Igbo mere platform o ji adọ vote ndị bịa family ya nọ na Australia business ya na Australia ka ọ nọ ya nwa ka m na-ajụ ajụjụ a anyị nwa ka ọ na-represent ajụ m na-ajụ ọ bụ Benjamin Kalu ụmụaka anyị ndị emechiri arrest ebe ka ha nọ egburu ha egbu ka ewere ha ewe ka ahụrụ ha ahụ ka eliri ha eli anyị chọrọ ịma ebe ha nọ ihe agba ajụjụ ụmụ nwaanyị Igbo Women Assembly na-ajụ ụnụ ebe ka ụmụaka anyị emere arrest ma ha wụ IPOB ma ha wụ militant nke ọbụla ha wụ ebe ka ha nọchi
ndị obodo ịpụta ihu nje ụmụaka na-apụ ndị mmadụ na-anọ na-egbukwa egbu ha chụfuchide ha chụfuchi ebee ka ha nọ ụna anya ka anyị n'ọnụ rehabilitation center wụnye ụmụaka anyị ebe ahụ rehabilitate ya n'ụlọ nwa bụ politicians na-eyuzu ụmụaka ngwanụ hope ewere ha mechaa ihe ọ ga-eme bụba agụ wụsasịa ha bidozie gbuwe ha ha awụọla ndị ochi biko ụmụ nwaanyị Igbo Women Assembly na-ajụ ụnụ ụmụaka anyị ndị emere arrest in this last 3 years ebee ka ha nọ ndewo